Ogiri na aba. Egusi ekwike. Achọ m ka ejuọlụ m alọ bute obute. Si ya na mụ ọ bụ mmadụ na-ajụkwa na-asị na onye mụ na ya jiri mbụ n'afịa bụ Glory. And nke mụ na ya na-ayịva na presently na-abịa ụkwa Glory. Omini na na-emove from Glory to Glory. Ịtụ anjali arụ bute obute. Ị na-ayị nwaanyị nke izu abịa Glory. Nke bụ abịa Glory. Ị na-ajụ arụ bute obute na ka ị ma ma omini na ishi from Glory to Glory. Ihe amasị m. Asụmogiri na-abazi ya arụ bute obute. Asị m ka ebe da young man na-ajụ. Si ya na asịkwa na m jụọ gị bụ arụ bute obute. Kedu ọ na-emove from Glory to Glory na aha ọya nwaanyị nke ọ tachabụ mbụ bụ Glory nke ọ na-ata na-abụkwa Glory. Ọsụm iwe na-ajụ m ihe asị ọsụm na anyanwụ nwoke na-akọwa ka onye akpara ọra n'isi si ama akwa ọsụmoke m gwara ya na nke o nwere Glory nke izi nwekwe Glory nke abụọ na ihe omini na ọ na-emove from Glory to Glory no with time ọ ya emove from Glory to Glory ka ị na-akọda akọ isi na na-emove from Glory to Glory ka alọ isi wee na-emezi kekwe nke ọ na na-emove from Glory to Glory ọ ka alọ obute isi wee ya abịakwa ka ị na nwanda akụfo gị isi sị abakwa na ya arụ bute obute asụmụ ngwa n'ilu ọgụ sị ihe